The Bluetooth device is ready to pair. The Bluetooth device is connected successfully. Tempo nina toga kwa nogochi. Ube muke ebuge ebido na Chima ọchị ọ bụ iseme ọ gbara adọ. Ịgbanye ji na rose, ịgbanye ji arụ da, ịgbanye ji aṅụ mgbọ, ịgbanye ji na nkwụ, eke na pepe. Onye rikpọrị achị ya domara anya. Onye rikpọrị achị ya domara ya. Onye rikpọrị achị ya domara ya. Umelowa onye kwukwalu wegbu onwe ya. Asị m gị onye rikpọrị achị ya domara ya. Ịnụna onye rikpọrị achị ya domara ya. Eda onye rikpọrị achị ya domara ya. Umelowa onye kwukwalu wegbu onwe ya. O Imranada Jọkụ, Imranada Jọkụ, Imranada Jọkụ ejere ose na jere kpọma. Imranada Jọkụ ejere bụ ose na jere n'ụkpọma ugbu. Alaribole asha onye rikpọrị achị ya domara ya. Umelu ụwa onye kwukwala ụwa egbu onwe ya. Ekwekwala siala uwe eshimina gị ike gachi igbu onwe gị. My brother, chere oge Chineke ka mma. Ị mara na ndị Ajọkụ jere ose ego ile ka ejere ya 20 naira. Mana ugbulaka ndị Ajọkụ ahụ ejere na n'ose na rega pọma. Ịhụbechi ụwa ya akpụgharịala. Pọma 150, 200 ka ejere pọma.
ịhụ chi from 20 naira ose ọ na-arịga kpọma 150 200 ịhụbechi level ya agbago ana from kpọma nga ahụ gbulaka na ọ na-aga ire ma anụ nnama from anụ nnama ọ na-aga inwe slọta ebe eji egbu nnama so ekwekwala si nsogbu ụwa agbịla gị aka olu ga-achọma igbu onwe gị achị ọrị ndụ egbula onwe ya enyimechi nwere ike ka mma ọrị ndụ egbula onwe ya enyimechi nwere ike ka mma ebe ahụ ndị ajọ ọkụ eji ere ose ndụ mechanarị ma kpọma ine ahụ mara maka eme so onye ọbụla egbukwala onwe ya kwuru nsogbu ụwa nọrọkwanụ kpeme ekpere rịọma nda Chineke chi uche ya mee n'isi gị oge Chineke ka mma ịgbanye gị na mgbọ ịgbanye gị eti mpere keke na pepe taxi driver ọrị mma Igbo ndị Chineke kere ma chọọ ezi mma Igbo steeti ndị mma ala Owere ndị ọma mejiri chimebụ ọchị uji na-abụ ọchị ala nnekede ala amụme ala ụmụkọdọ nwedura nnekede nwanne m nwoke nwanne m nwaanyị enyi m nwoke enyi m nwaanyị ekelela m gị elekpa nnọrịcha na bụọla chi ndị na-ehihie ọma ndị nọkwa n'anya asọ ọma eleke megane nọ na-erikwala ihe gụrụ nnụ nọ na-afịfekwala aka ọnụ taa ahịa afọ hem ka gakwa n'ochi ahịa afọ ọ ga-afọtarala anyị ihe ọma ọ ga-afọturula anyị ihe ọjọọ anyị ga-eje na-abata izu ụka a na-aga ama n'anyị mma ebe ndị ọzọ jiri daa anyị jekwa n'ebe ahụ ya agaziela anyị n'ihi na Chineke kwere anyị nkwachi anya hụ ndeke ya chi ahụ ga-eme ihe niile ha na-agarala anyị siri werere cha azụ ahụ ga na-akpọla anyị ụtarị achị m izu ụka ọhụrụ ya mana m mma mana gị mma n'aha Jizọs Kraịst onye nwe anyị ndewo ya changu daru ala rie nka oyo mana makwe ti hosh ọrị mmakpa aka m chana abaga gị ihe omume anyị Makoola gị akụkọ ketawo Mọnde ahịa afọ abalị 17 ke ọnwa asatọ ya ọnwa Julaị afọ 2020 onye jikwa isi akọ ka ụkwame nwanne gị nwoke enyi gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor that Owere Pekene ebe na bọọla nọ na para oche gị pụkwala mandụ echefukwala eshia meseji echefukwala eshia ya ere na-ashia ya na gema ntị Makoola gị akụkọ Oge Samo na Chima Samo Mbagwe former governor of Imo State ndị otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo na akachiga steeti Imo ịkwanụ ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ enwekọla nzukọ echi gara aga na obi ọchịchị steeti Imo anọkwa na nzukọ ahụ Hope Uzodimma aga ya ugboro abụọ akọla nwụkpa ya ije shere reda ọ na-anọ na ọnwa asaa 7 months aka ụlọikpe Owechọgwụ Supreme Court ikwufụtara ya rịda gọvanọ ya akọla nwụkpa ya ije shiga kemgbe 7 months ahụ ọ wụrụla gọvanọ steeti Imo anọkwa ahụ nke ahụ kwuo okwu gbasara ndọrọndọrọ ọchịchị ndị APC inwere aka ọgụ chiri nwa ihu na zonu Ọkigwe ebe enwere ntuliaka elu sineti na zonu Ọkigwe ka a ga-emekwara n'abalị 31 nke ọnwa Ọktoba a ga-eji ahọpụta onye ga-anọchi anya sinetọ ndị Ọkigwe ịnwụrụ anwụ na sineti ala anyị ewu Benjamin Uwajumogu anọrọ bịabịa kwuochi elekpa a ga-echi eme ya n'ihi na enwere mmanụ 11 mmanụ 11 ndị ji aha otu ndọrọndọrọ ọchịchị APC azọga ọkwa sineti Ọkigwe ahụ ke ụfọdụ n'ime mmọnwụ atani achọ ọnụ
Achọ Ihim ewuburu spika Uchendu Nwachukwu Ibezim Chikwemi nakwa Ararume sokwa nwụọ Ọhakim sokwa ndị zọgamọnụ Ọhakim anọhụ APC ozugbo nwụ achọgahụ onye ga-eji aha otu ndọrọndọrọ ọchịchị APC so ihe nwo meziri mitin ahụ nwa emechaa mitin ahụ Hope Uzodimma Chinwe ha mere a ga-ehima otu kọmitii mmanụ 9 9-man kọmitii ndị ga-ejeje kpọkọ ndị niile zọga ọkwa ahụ achiele otu onye anyị ga-ahọrọ ị ga-eje naanị ọgụ nwetakwanụ mmeri kama anyị ga-abịaba mefume ego anyị ọkpọrọkọ na-agba tiketi onye ka ịgba onye ka agba ya nwara ya a na-alụshi ala ọgụ ka anyị họrọkwala otu onye ndị ahụ zọga ya ozugbo mgbe ga-eji aka nwochi lekwa onye anyị họrọla anyị shi oke ebe ọrịa mma kama anyị ga-ejije lụ maka anyị họrọ otu onye ya jee kemgbe kpọrọ consensus candidate ekwukwa na ahụ chi ha ga-eji agba ikikere tiketi a ga-eji azọ ọkwa onye ga-awụ ihe a APC ahụ 7 million naira nde naira 7 so ihe nwo mere ara na mitin ahụ chi agaghị enwe consensus candidate otu onye nwo ga-ediga ị ga-ejeje zụọ ya wụ ọkwa sineti zonu Ọkigwe ke Benjamin Ụwajumogwu ịhafụrụ nwụ n'afọ gara aga ngwụcha afọ gara aga eliekwana ya na Febụwarị afọ 2020 anyị n'ime mana nzukọ ndị ndu APC ahụ emere akachiburu steeti Imo ewu sinetọ Rochas Odinke Okorocha abịahụ na ya uhe ọgbakọ ahụ enwere na obi ọchịchị steeti Imo ke Hope kpọrọ sinetọ Ifeanyi Ararume ewukwa onye sokwa azọga ya oche sinetọ ahụ ka ọ na-anọkwala ugboro abụọ Ararume edulu oche sinetọ ahụ ugboro abụọ first time na second time ọzọga hakwa ugbu ọ bịahụkwa mitin ahụ akpọrọ echi gara aga ndị ndu APC na steeti Imo nwere o deberela na steeti Imo it has debredi otu akpọrọ National Bureau of Statistics n'asụsụ bekee ekwuola chi ọnụọgụgụ ndị Naijiria na-enweghị ọrụ shọwụ puku 21,764,617 ya wụ 21,764,617 people ndị ashi enweghị ọrụ na Naijiria ndị unemployed na Naijiria achịkwanụ ọwụ steeti Imo ka enwecha ọnụọgụgụ ndị enweghị ọrụ n'ala Naijiria chi steeti Imo ahụ ka enwe ndị unemployed na Naijiria ewuhe otu akpọrọ NBS Nigerian Bureau of Statistics ikwuru na ngwụcha izu ụka gara aga ekwuru chi ọnụọgụgụ ndị enweghị ọrụ na steeti Imo chi pesentị nwe ahụwụ 48.7 ya 48.7% ahụwụ ndị enweghị ọrụ na steeti Imo Nnamanachi Akachiga steeti Imo kemma ọ baara ọcha ya hụ ga-ewefụta ohere ọrụ cha hụ ga-create employment opportunities nye ndị steeti Imo reda ọ ga-achị ebe eji arụfụta mmanụ na steeti Imo ịwada pam cha ga-emehụ ha na-ewere ndị ọrụ iruru 5,000 ya 5,000 people ọrụ na steeti Imo iji belayo enweghị ọrụ na steeti Imo chetakwanụchi ọnwa gara aga onye kọmishọna ihe ọmụmụ aka ọrụ skill acquisition and entrepreneurship n'asụsụ bekee na steeti Imo ewu Maazị Nobulu Atụlegwu ewukwa n'onye Owerri West himara ọgbakọ nwakpọrọ training and skill acquisition ka ewuara ndị niile shi mpaghara obodo 27 local government steeti Imo mụọ nwụọ aka ọrụ ma duokwa nwụọ iyi ọrụ iji pelayo ndị enweghị ọrụ emechakwa ihe niile ndị a na-ekwukwachi Imo steeti wụ the steeti aka nwee unemployment na ala anyị Naijiria anyị anụnachi Akachiga steeti Imo anụna ya
shi steeti Imo enwekpa ọrịarị shi enweghị ohere ọrụ ịnọ na steeti Imo. N'eziokwu kwanụ na steeti Imo enweghị ohere ọrụ nọ na steeti Imo. Enweghị ị ga-achị ịchọga ọrụ ugbulaka na achịga ọrụ nọ. Ha ịgakwa na-ahụ na steeti Imo ịkpa ohere ọrụ hotel attendant, cleaner, computer typist, ọgwụla uduru ohere ọrụ ị ga na-ahụ na steeti Imo. Ọ sales girls wanted, ọgwụla ihe ị ga na-ahụ na steeti Imo. Sales girls wanted, pump attendant for filling station wanted, hotel receptionist wanted. Ọgwụchana uduru ohere ọrụ ị ga na-ahụ na steeti Imo. Ọgwụkwa na onye gụcha akwụkwọ ya ejeje rụma uduru ọrụ rịkpa ahụ. So to me, statistics ewepụtara enwe uwe ọkpụrụ n'ihi na ọrụ anọghị na steeti Imo. Ịgwago eziokwu niile Chineke nna jiri kee m, enweghị ohere ọrụ na steeti Imo. So ejikwa m ohere na-akpọku aka chịga steeti Imo na ndị ọ dị n'aka Chima gbaa mbọ gbachie mbọ ike ịhụ shi ewefụtara ohere ọrụ nye ụmụafọ steeti Imo ka ha rịela aja mma, ka ebelayakwanụ mpụ na omekome na steeti Imo. Arịma m ekele gị Vitus Ehidom Oke, Emeka Ajuru Uche Ọnwụkwe Tempụlụ, Kingsley Emeka Ọnwụkwe Tempụlụ, onye mana Holland, Paul Sampụlụ Chibomba 1, Unique Stanley ekirila m gị, Izuchukwu Ọka, ndewo, Uchenna Augustine, ndewo, yarela Nnọma Prinking, ndewo, Blessed Sylvester, Rejoice Obiọma Chi onye ọnụ, Chinonso, yarela gị mma, yarela gị mma. Ka anyị gakwa ụwa dị egwu. o deberela na steeti Imo. It has debredi Chief Willie Amadi ụkwachi aka ya agba iwuburu onye isi oche otu akpọrọ Intraco ya Imo State Environmental Transformation Agency Commission ịnọkwarụ na steeti Imo. Iwu ndị eji ahụ kpeshi doma ogige steeti Imo ụcha. Ọ kpọọla ọchịchị steeti Imo kende anyị Hope Uzodimma gaa ya uru abụọ nọ na isi ya. Chima gbaa mbọ kwụọkwala ndị lara ezumike nka na ndị ọrụ steeti Imo ụgwọ ọnwụ n'ihi na ọwụ ego rurula nwo. Willie Amadi kwuru shi ahụkwanụ ihe jọrọ njọ shi ha ụlọ ekwuara okwu ya. Ọchịchị steeti Imo amara ihe nwa ga-esa ekwuo nwe ha amara ihe nwa ga-esa mma amara ihe mega show ghost pensioners show ndị protestants akwụrụ ndị akwụrụ ụbọchị nwoji eji mema ngagharị iwe na steeti Imo. Willie Obianọ shi oge ahụ ezuokwa nna chi ha ma hụ oge a ga na-eji enye excuses n'asụsụ bekee. Chima hafụkwala excuses hụkwanụ mkpa a ga na-echi mee na-akwụ ndị ụgwọ n'ihi na gị kwuo ndị ịrụgala gị ọrụ ụgwọ agaghị eme protest. Mgbe emehụkwanụ protest ndị emegalaga anya ụfụ agaghị echi ebe nwa ga-eshi abata bịa gbama ọchịchị gị ụgwọ. Shọwụ ga-akwụghị nwa ụgwọ nwa mema protest ndị ịchọkwakpa ime kwatu oge esorokwa nwa mema protest. Chinwohu duchi ike mee ụgwọ ọnwa ka a na-akwụhụ ka ọrị automated n'asụsụ bekee. Ọnwa gwụ ha na onye ọwụla enweta ego ya na-ejeghị ujeje garịma ma ọ gbama ụgwọ ọnwa. Ị ga-ịnọ ụyọ alati ga akụọ gbamgbamgbam sọrịọla akachiga steeti Imo. Chi ha fụkwala excuses ndị ha eji enye shahari uru hụbara hụkwọkwala ndị mmanụ ụgwọ ọnwa nwụọ n'oge. Emeka nne m, Emeka kanuo atakata abụọ one of people land here, United States of America. Agarela gị mma adị ngeda ayo Mekele gị Teresa Nneka Akugbe Collins Destiny Madabuchi Godwin Gladys otu onye Tempụlụ Ọnwụkwe Okorobịa Collins Destiny ndewo. Daniel
Dennis de Menis yarịla gị mma. Mike ndewo. Stella Ujunwa ekelela m. Okoro Benson, Emeka Okereke yarịla gị mma. Precious Lloyd Educhinko onye ọma na Malena. Mike Kendo Sani Anyam Awodi, I shall greet you my son Ebola Chishi US Legande Ojinji Venza ekelela m gị. Okwukwe Friday, how are you today? Arekwa memma Ikechukwu Elukwu hello that where became my brother. I'm not happy UAE government taking indirect pushing Nigerians out of push Gahani out of their country indirectly. And Mazi Sylvester Ifani Agwanya Robinson Ago Okrobia Enugu Enopano na Malay Emega of Mayari Lagema Onyeke Mike Nde Ochika Agukwe that is a bad day. Okechukwu Innocent Ndewo, it's Uzodimba for you. Roland Kizitish, nice one, bro. Roland from Russia. Akuzumuna Onyembidare kwa mima Mike China Katai Kishore King, greetings from here. Ndewo Onyemajishike Noro Imena Madu Chinyere Edu Chinkushi, good talk for him. Chizo George Ishi, good day. Owere King Collins, that's God bless you. Mazi Dubem Larry Ndewo Collins Ekilamgi peace Ihe Kwaba Ishi, how are you? That's Owere King. I remember Miss Ajike Atanda ekelela m gị. Uchenna Augustine yarịla onye ukwu marịla onye nta ma ka anyị gakwanụ. O deberekwala na steeti Imo. It has debredi akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ ekwuola si akachi buru steeti Imo ewu sinetọ Okorocha ewu sinetọ Rochas Odinkemmere Okorocha okwuola ihe dọgala ya Rochas Okorocha. Hope Uzodimma kwuru si Okorocha gwara ya chi ya kposaa otu panel nyocha Emeka Chinwikpe ihe dị ọha ihi mara ma ọ pụtara n'ọchịchị inyochaga Rochas ya otu ahụ probuga Rochas n'oge ihe dị ọha. Hope Uzodimma bata n'oche Rochas abịa rịọ ya shia biko otu na ihe dị ọha ihi mara inyochaga m biko kwụsị nwa ọrụ posa nwụchi onye ọbụla na-enyocha mana ya hakpa ahụ ebere nno hakpa ahụ na-enyocha mana. Hope Uzodimma gwa Rochas anụ na m ihe kwuru mana anyị lelee m anya ndị Imo steeti niile onye ọbụla kpọga n'oku shi enyocha gị nnabaa shi ndị enyochaga gị kwụsị nwa enyocha mana gị enwere na akpọ ọrịa nụnụnụ ọ na-aga ime ma aga anya na gbara izu igbu ndị Imo egbu chi olo nwa gaa n'ihu aka gị ri ụcha agakwa egbufe ya aka gị ri ụcha so aga ma akwụsịfu nwo ọchị ha ahụ warịrịọ mbosu Rochas rịọrọ ya ha ajụ chika abụọ rịọrọ ya ahụ gwara ya si hụ legwa onye akpọga Daniel Nwafọ iwe onye mpaghara otu onye isi oche mpaghara otu APC ya wụ chairman one faction of APC ịmana the other faction nke Hope belong to chairman ya wụ Nlemi Igbo. So Hope agwa Rochas agwa Hope chihu mee Daniel Nwafọ onye isi oche APC na steeti Imo. Hope ajụ chi olu aha anọhụ ya n'ikikere chika ma ọwụ ndị pati nakwa n'iwu n'ihi na kesi nwo na court ya show pati na court ga-decide n'ime Nlemi Igbo n'ime Daniel Nwafọ onye ga-awụ onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo. Ọsọ ọgwụkwala ihe dọgala ya Rochas n'ihi na kemgbe ahụ echi ducha Hope iyi ọrụ na steeti Imo mma ahụ Hope wuru gọvanọ akwa ya Rochas kwụ na-agarịga chiana abụọ anya ahụ makwa nwa anya na echichi nini dọgadihe ele ihe dọgahe anya mabe ihe wu mana ọgwụkwa Hope na ndị APC inwere nzukọ echi gara aga ka anyị nụrụ mata he dọga he ekoga achịcha n'etiti Hope Uzodimma na Rochas Odinkemmere Okorocha asịchi Hope hụ skata hụ dissolve ndị ahụ nyochaga ya ma ịkwanụ Daniel Nwafọ onye isi oche otu APC na steeti Imo. Hope Uzodimma ajụ nsogbu ada etiti ya Rochas Odinkemmere Okorocha. Enyi ya
ị na-akụgide na-egbuko Chima shaka akụkọ ọkpisheme atraikwala ma try ma ga ekomakwa hia ka anyị imagine akọchaba akụkọ ya pọsụ onwe ya amakwala ma nwa asụwekwe ụtọ mmiri sọmọrị ụtọ mmiri ụkwa n'etebele injinia Bruno abalị agbakịrịkọ yiri agba mkpechọba edokpedokwu ichema ntị bakọla gị akụkọ edokpedokwu ichema ntị bakọla gị akụkọ mere eme o mere Kogi steeti mama o mere Kogi steeti papa ebe bụ jere pụlo bilọngụ na na-egwu nwanne arụsị nwanọbi ya na ngwụcha izuụka gara aga ka Akachiga steeti Imo ịnọrọ gbatuo okporo ụzọ 5 ndị a na-arụchara na steeti Imo iji kwụfụta ọnwa 7 ọ nọrọ n'oche ọchịchị steeti Imo rịda gọvanọ ụzọ dị mma gbaturu enwere ụzọ ndị o ji eje kọmishọn n'asụsụ bekee ya wụ ụzọ ndị a na-arụcha na steeti Imo. Ụzọ ndị ahụ ọ gbatukwa na ndị ahụ kọmishọnụrụ gụnyere okporo ụzọ Douglas, okporo ụzọ isi Bank Road jeje kpọọ isi na Emmanuel College ya wụ Douglas Road arụmara kemgbe afọ Rochas ji kutuo kwụọ ụyọ ndị mmanụ akụlakụ Hope Uzodimma si aya ha arụcha n'ahụ akọmishọn ọkwa nna ya for use so agbatuola ya ụzọ ọzọ arụkwara ụzọ shi MCC Jema ahịa relief ụzọ shi MCC Jema ahịa relief market ịnọ ọnọdụ ọjọọ kemeshi ashihụ anwụhụ agbatuola ya. Ụzọ ọzọ nwa gbatukwara ụzọ isi Asọmta Cathedral Jema Port Harcourt ala Parakọt ya wụ Port Harcourt Road ahụ achi kọmishọn ọkwala ya agbatuola ya. Ụzọ ọzọ nwa gbatukwara ụzọ Archdeacon Deni ịnọ Ikenegbu Owerri achi agbatuokwala ka ahụ nakwa ụzọ Dozie Nwachukwu ịnọkwa ime Owerri. Rochas Hope Uzodimma gaa ugboro abụọ o kwekwara ndị Imo steeti nkwashi ụzọ ndekọ ọzọ arụga si ahụ ga-ejisi ike arụcha ahụ ọsịsọ ma hụrịkwa na ndị Imo steeti mma. Onye mejọrọ magbara ewebe n'eluwa na ojajuru emere niile oyidokwuo mere niile na-ewepụọ ọkpọdụ Santos nwanne anyị obe one of the yakwa Sipenem tamabede monem yambebe Collins Destiny amadahụ maka birthday gị. Happy belated birthday nwanne m nwoke ashimya adịla gị mma ịga na-eje na-abada enwe ihe ndị iro ga-eme gị. Joseph Chijioke ndewo. King So echi how is Supreme Court Governor ọrịa mma. Henry Igwe Chinedu ekele m gị okorobịa Owerri ebe iri ịnọ na Ọlụ ọnọkwa na Treviso Italy na ya ezinụlọ ya ashimyarela nnọ mma. Anyị amị awọdị isi this is too bad. Keke na pepe is the only work you can easily get in Owerri. Chris Odikpo Okafor Eshi guy, I love your way. Thank you my brother Chris Okafor. Paul Ozemena Ashegu Ishi happy new week Owerri Pikin. I'm watching from Senegal. Ndewo. Jonathan Mampase Ishi Owerri Pikin at the great Ndewo. Madu Chinyen Ishi more truth will still come out. Hope is still telling us how he managed to enter the seat. We are listening. White Lion Agwacha Ishi greetings from Canada. Elewande Canada Rikelela mi Mogwangosho Owerri Pikin enwere interest ebe Canada nọ. Tochukwu Amechi Ishi onye m Owerri Pikin agaji ụbọla gị ndewo ya shi agajiela m. Okechukwu Innocent Ishi the same Owerri mad people. Ohanekwu Bright Ishi good morning Owerri Pikin and happy new week ndewo. Collins ndewo. Ọrịa mma
Miss Ekelela Mege, Uchenna Augustine Ndewo, Uchenna Ishorepkin, talk to them, let them hear. Anderson Stainless Ndewo, Cristiano Chukwushi, that Orepkin himself. You are greeting me from this other side. Ndewo. Enwehụkwa Westlife aga ahụfọ na empty house na empty street. Echi gara aga na steeti Imo ka ụyọ okpere Truth Assembly International ịnọ na ihe Chiowa Street Ikedegbu Extension gime nnọọ ịgafechara ebe MCC anọ nnọọ hima ekpere maka nhọfụta ahụ onye isi ala mba Amerịka ịwụ nwanne anyị nwoke Mazi Donald Ọnụkwube rịda onye isi ala mba Amerịka ke ugboro abụọ ehimara ahụ okpere ahụ Chinwa ahụ chọrọ ikpela Donald Ọnụkwube Trump ekpere ka enwee ike họfụtahụ ya ọzọ. Anamanachi obi kụrụ Trump elu ugbulaka na gbasara nhọfụtahụ ya ọzọ obi echiche ahụ ike ma ga-ahọfụtahụ ya ọzọ ma ọ gakwa na ịda ada daa n'aka Joe Biden onye ọbụla ịtụga ụjọ. Trump enwetala nkwado nwoke na aṅụhimara okpere ehimara ha okpere chinwokpela ha ekpere ka Chineke nyere ha aka ka hụ fụta ha ọzọ ka ahọfụta ha ya ọzọ rịda onye isi ala mba Amerịka n'ihi na hụ onye Chineke idila n'elu ụwa ịbịa gbochie atụmatụ ndị iro n'elu ụwa. Ọha mere nwoke emega ya wụ ekpere ahụ na nkwado Donald Ọnụkwube Trump. Kama Igbo o nwere akụkọ Chima kọla ọkwa na Mbaise steeti Imo ka otu onye ijere nnọọ jeje mee burial n'olili ozu so onye ya ahụ liga ahụ George Floyd Obinna ahụkwa onye Mbaise ahụhe chegide na chọgide ahụshọwụ Mbaise ka ebe amụ ya amụ George Floyd na Mbaise nwa achọgide chọta ebe kenwo ya si George Floyd ahụ nwanne ya nwoke ahụ George Obinna Floyd imere nwa o ji bịa mehu burial ya na Mbaise abịahụkwala ugbulaka na onye kena na-achị anwa ahụ na kpegala Donald Trump ekpere ọkwa ma nnọ na-ahụkwa Oshimara ya agboga High Chief and Mrs. Ketuku Kennedy Okere MD Akadiogu, one of Owerri West Local Government, Director, Housing, Medical Mission, American Base. Oge Samo na Chimo, Samo Mbagwe, former governor of Imo State, Samo Mbagwe. Oge Samo na Chimo, Ebata na Lowere, Imo State webe Jagamba, Ebrula Obi, Arịmma Ani Ibe ekelekwala m gị share meseji immediately. Basilu Eze Chima Ishima Namsek Udodere gị ishi Stockholm elega Ugobos Omeka Agụ Ugonna Eto onye ọma na Accra Ghana ekele m gị Asadimma Nwosu Eshe nna m I hope ishi nna m I hope na I hope na just na-eweta ozi a not that you are standing with Uzodimma ndewo nwoke ọma. Ọna m broadcast ozi ụzọ hope gbaturu na steeti Imo ya washa standigam ihe nye ga nnu news hemega na steeti anyị ọwụshi m broadcast ya onye rụọ ọrụ ọmarị mma mee broadcast ala ya nnọ gị chọọ ga ewere ya ga chọhụ ga ahafụ ya so ọwụ m broadcast ya news hope ya washa standigam with hope ndị ke m broadcast kwa na shi ụzọ
ọrụ no gbabaga ekuru m he ejuhu m why m ga stand against him emeje ekwu eziokwu ọrụ m wee gbagikpo oshime aga m eti aga m ewetu so ọwụkpa he shi jejere asade mmenụ na ndewo asibo James nwoke ishi orepke ndewo to boy uche ishi nice work bro Bob Chisco Junior ishi greet you from Kano elekpa nde Kano re kelela me ganduje Collins Destiny ndewo ishi truth is coming out to mechi she let them make Owerri to be a good state ọwụ ha anyị ka go ka ya ha lọsoro nwome na anya n'Owerri ya ma mma gị yoga ahụ gị ga-ịgba moto gị yoga ahụ ga-abụkwara isi nwe moto ga ahụ ụzọ ị ga-esi aga asị gị shinga and this no poli eji agba 400 esi poli eju Owerri in a day ga-agba 800 going and coming with the stress niile galop niile ị ga-eso ahụ a na-egbucha gị mgbu ọ gbarara so ha ịchọga ka eme Owerri ka eme Imo steeti in general ka ọ maa mma so that onye bịa ga-ebu gari proud of your state ịghọtara ihe m kaga Bob Chisco Junior ndewo Tochukwu amagị kwụkwụ n'ụkwụ mmadụ Chinyere ishi all the governors that enter only work roads in Owerri. What about other parts of Imo State? Ana na-ekwulu okwu ya shi ngbasa development ebe niile ka ọlụ mepe ka ọkigwe mepe Owerri emepekwa anabaghị n'ime obodo cheje rụọ ọrụ n'ime ime obodo ọkpọ ochere John Brown ishi Trump is going to win, God is with him. Watching you all the way from California ndewo ndị ọma na Cali Orema Collins Destiny ishi yes so you are right God will be the answer. Asadem Mangosu ndewo Okechukwu Innocent ishi a good one for this pastor for Trump to be reelected. Billy Sami Samuel Prince Sonny ndewo James Sino Aloma ishi UK Elega Mazi Emeka jishi exactly my thought nne Orema Mazi Sylvester ndewo Asadem ishi okay nwokoma my first time watching you na you are welcome, you are highly welcome, feel free. Educhinko ndewo everybody is free to air their thoughts iwotala enwe onye mbagogo Trump ujunwa Stella ishi Trump will go back again in Jesus' name. Jonathan Mampas King, go ahead with your good work and we day your back. Thank you. Duchinko King, not only Owerri, okay. Chidiez and Dewo Ike IKB, I love your way, my brother. God is your strength. Thank you, King. So that person is a fake account. Oh, Akumweloge, okay, Mandeo Martin Suzoma, oh, Christy, we need wise leaders, not senseless governors. Uchenna Augustine Owerri Pikin, I'm in Lagos. My family is in Owerri. Okay, Yare Lagema, my brother. Ndewo. Yare Mao. N'aka aka ọzọ nwanne anyị nwoke ewukwanụ Donald ọnụkwube Trump ebegbuola onwe ya n'akwa maka ọnwụ nwanne ya nwoke ọ dọtara adọta ewu Mazi Robert Chekwube Trump na Satọde ka o kwuru na Satọde ngwụcha izuụka gara aga ka Mazi Donald ọnụkwube Trump ikwufutara ọnwụ nwanne ya nwoke ọ dọrọ adọ ịdịkwanụ afọ 71 71 years ewu Robert Chekwube Trump. Robert Chekwube Trump ụkwanụ onye nwụrụ na ụlọ ọgwụ ịnọ na New York ebe ahụ ka ọ nọ nwụọ mana ekwufabeghị gburu nwanne ya nwoke ahụ ewu Robert Chekwube Trump ekwufabeghị gburu ya tupu Robert Chekwube Trump anwụọ ayakwana onye eje leki ala nwanne ya nwoke ọrụ ya ewu Oyo real estate Donald Trump ọwụ Robert Chekwube Trump ụkwanụ onye eji eletala ya nwanne ya nwoke ewu Donald ọnụkwube Trump ọkwanụ ihe mere Trump shi ebega akwa Trump shi onye a ha awụhụ dị shọwụ nwanne ya nwoke ya hụdọ arakpọ anani shahụwa oke enyi ya ahụwụ best friend ya shahụ ihe mere ọnwụ Chekwube Trump iji wuda ya nnukwu
State of America Okechukwu garịla gị mma. Okechukwu Trump ashim ga-ebe mana ọ garịla gị mma. Biko ụmụnne anyị ndeke nọ na mba Amerịka, ndeke nọ Trump ndo nakwa ezinụlọ Chekwube Trump, biko gbanụ mbọ jeje gbaruolanụ Donald Trump n'ọnwụ nwanne ya nwoke ewukwanụ Robert Chekwube Trump, gbaruokwananụ ụmụ Chekwube Trump, biko gbaruolanụ nwo kashia nwa obi awụghị ụmụnne anyị. Thank you, Ohanaga Chinazo Prince Ishi. You are right, Bikini. Ani God, Chukwu, Ishi, that word King. Greetings from Dubai. Bob Chisco, Junior, I like your program, bro. Keep it up. Thank you. Samson Benjamin, Unwa Uju, Ishi, Bikini. You are really doing well. Our so-called governors should identify our problems and learn to have us at heart. Alright, Martin Uzoma Okrishi, Trump is the best candidate to be re-elected in USA. Alright, Dennis Ishi, good afternoon, sir. And they will. Basil is a Chima. Ishi, let them remember Idaato's side. That side has been neglected for quite so long. But even Governor Chiburu State, Imo, Ishi, Idato people shouldn't be complaining because he just produced a governor for 8 years. Anyway, I'm pleading on your behalf now as an advocate of good governance. Hope Jemida to go and surprise Richard. Show a good spirit of sportsmanship. Dennis in there. John Brown issue. Which time government will remember Okigwe? Igwe O Denny wishing one I greet you from Nicosia, Cyprus. Igwe Ndewo. Collins Destiny issue. Sorry for the loss. Chikingsi Uchishi no good road in our mama. Obrara. Austin Ibuzurike Eshimo. Share. Because don't forget to share this broadcast and support my ministry by sharing this broadcast. Ikoru umunani n'aka n'ihi na amahụ ama anyị eji ekula onye mechinwa ndị amara m shọtụtụ n'ime nọ ga na-ajụshi elekwanụ kewu Robert Chekube Trump na Donald Ọnụkwube Trump afụkwa na Owerri Pikin enwere m aha from everybody nwanne Trump onwere Robert Chekube Trump ọkwa nwanne anyị nwoke From the United States of America and London. Ejayo. Arema Uchenna August Ishe Owerri Pikin. Okay, Agwana Meka Uchenna Ishe Owerri Pikin. Please let Owerri people pray for him. Uncle Temple nde wo aboy best Vikini Kiss on the best in there. Diamond Solibe Ishije Gabon Elega. Ephraim Chima Nishi Chifu. Ephraim nde Stella Ujungwa Ishi. Yes, charity begins at home. Trump should stop crying. He is from Aboki land, not Oluzon. Paul Ozem, Trump is a good man for America. Let them vote him back. United States of America. Otu akpọrọ Project Nigeria akwadona nwanne anyị nwoke ịwụkwa onye minista okwu mmụta steeti ya Minister for State Education ala anyị ịwụkwa ndra anyị Emeka Nwajiụba Chiabịa zọọ ọkwa onye isi ala anyị na 2023. Otu ọhaneze ndị Igbo nakwa otu ndị ọzọ n'ala Igbo ekwuola shi amahụ ga-ahọfụta mmanụ 11 ndị amara na shi ndị ugwu hụrụ n'anya a ga-anabata n'ugwu Awụsa ala anyị a ga-ahọfụta nwu rịta ndị ga-afụta ndị Igbo ga-etiga n'afọ 2023 Chinwe bịa zọọ ọkwa onye isi ala Nigeria n'afọ 2023 ma na-aza ajụshi ndị na-akwụgado okwu presidency na-ekwuchi ya ike
shaga hofu andu ndugu game accept owu ndugu ka anyị badiri please na ala Nigeria na owu ndugu ka anyị brabi please na ala Nigeria Buhari nwofra na afọ 2015 anya ndeka anya ọhụrụla Buhari anya umere Buhari accept ana agwa anyị ndị ugwu game accept ilu udoro nonsense ewuhe ọgbarara London base. Mrs. Explosive Ndoma USA. Ndoma Mede Manuel Santo official. Stancom Group of Company. United States of America. Anoplaka. Alright, my colleagues, we are all brothers. Maki Okrishi, good day. Ekene Onyowa, Ishi Owere Pikin. May his soul rest in peace. Ya Umpurobi, Nwanne Adona, the Onukube Trump, Ewo, Robert Chekube, Trump, Ndewo. Ogbuefi Nwadiora mma. Isha, I love your program. Keep it up. Thank you, Ogbuefi. Basil Ezechim, Ishi Rochas Ibu Onyewa, Yo Oguru Nde Ida Ato Chandum. Augustine Ejela, Ishi Augustine Ejela, Ishi UK, Legele Bade UK, no Gwamoshe when I'm interested na UK. Ephraim Chima, Ishi, what is happening in Nigeria after Supreme Court judgment? Why tribunal removing Bayelsa Governor? Obarara. We'll go back to Supreme Court now. Orema. Chinedu Dikog, Ishorip King, good afternoon. Nechi Ile Chukwishi Trump will make Biafra to be restored. We pray so. Martin Uzoma Okoro, Ishi, I appreciate your works, my dear. Please greetings. Ishi, please greetings to Akwatuegu Izuna Osuji of Omonam Ata for his philanthropic development in Ata and Njaba. Akwatuegu Anyekelelage Yarelage Makenechi Ilechukwu Eshi, all we need is Biafra Nwanne. Ephraim Chimanishi, don't expect an Igbo man to become Nigerian president. Biafra is the best way to go. Ike IKB, Kehineku Ishima people everywhere. Orema Ekenowa Ishi, okay. Ada Jesus Ishi, you are doing well, bro. Thank you. Duru Gerard Ishi, hope have to look at other locations in Imo State. Omuawa in Olo. Please tell our governor thanks. Victor Uchehara Okolochi Chasi Aka Chiga State Rivers Iwunyesom Akwụshi Alụmọgụ Wike ekwuola shi otu ndọrọndọrọ ọchịchị APC n'ala anyị aha awụọla ndị Naijiria niile ala shi otu APC aha awụọla ndị Naijiria prapra shada n'ahụ ọchị APC kwere ndị ala anyị nkwa shanwa ahụ ga-egbo mkpa niile ịkpaga anyị ndị ka ahụ oke mkpa nyere ala Naijiria shanwa ahụ kwere anyị mkpa shanwa ahụ ga-egbocha mkpa niile ndị ahụ mana ugbulaka na otu awa eji enwena na ugbulaka akụkọ akọrọgbada a na-achọ onye a ga-ata ụta a na-enye excuse na-enye blaming on ndị ọzọ shohe mere nwo ji adaga ya shi ndị Naijiria ahụ kpọkwasara obi na otu ndọrọndọrọ ọchịchị PDP shi ndị Naijiria were otu ndọrọndọrọ ọchịchị PDP nwere olileanya ugbulaka showu ndị ga-abịa na-afụta nwụ n'aka ihe ndị na Wike shi ihe ha wụmahụ kpahe ushiri ugbulaka na Nyesomi Akwụshi Alụmọgụ Wike kwuru shi ugbulaka ha makwa oge a ga na-ekpe mkpamkpa shi ndị ka ekwere ekwe mgbe
mkpa gara aga shi enwebe ihe ọwụla ahụrụ n'ime ya enwebe ihe mgbe hụrụ nwa nọrọkwa elu ya na-ekwetọkwa ndị mmanụ nkwa. Asụwekwe ụtọ mmiri nsọ mọrị ụtọ mmiri ụkwa n'etebele injinia Bruno awari agbakiri kọ iri awa awari ego mkpechọba edokwedokwu dije mantị bakọla gị akụkọ edokwedokwu dije mantị bakọla gị akụkọ akụkọ mere eme o mere Kogi steeti mama o mere Kogi steeti papa ebe mụ jere kwụlọ bilọngụ na na-ekwu nwanne arụsị nwanne ihe agbamede mọnụ broda ayedema nuna Kogio chiche sebaleba tawụtala kwuru kanopi ndị mmanụ mabalaga akwụdo kwuru kwụyelu ndị mmanụ nọ n'ime ya ebe mụ ojukwu bọket again ajukwu bọket again ayatima mgbadala na ohere n'ebe abụ amabịa kụga anyị chabụrụ ụmụnne dị nnabịa nna While congratulating the new party executives, believes COVID-19 or the paucity of funds is not an excuse to relent on development. He also says the ruling All Progressives Congress have not lived up to expectations. Nigeria is hoping on PDP. APC has failed Nigeria. APC has failed what? Nigeria. So there's nothing anybody can talk about again. No, this is no more time for promises. You have promised and you have failed. Nothing to try you again. No. You have tried APC and it has not worked. Nigeria had realized that it's better to stay with PDP that has the future, that has the interest of Nigeria, than a party that every day excuses. Every day promises. We're tired. You know there's a problem in Nigeria. And then you make promise to Nigerians, if you vote for me, I will do this. Now they have voted for you. Yet you cannot solve the problem. The party cannot solve any problem. nna ahụ na-akpakwụcha alụmọgụ onye so mgbe ike ichiri kwuo ya chi APC ahụ problem anyị nwere n'ala anyị ogbulaka na ta gwara ha anyị kpụọla nwuo eshamahụ ga-emegharị ma kpụọla nwuo stelu enwekwa ha anya ahụ ndarịkwata nda ebe ni aka na-ebe anabechitụbọdị ike chi anwụ ha wụọla anyị prapra shakwụọla ha afọ n'ala alias Babalika Umenage one of the Yaba ọ ga-arịla gị mma worldwide ịbanye gị na rose ịbanye gị arụda ịbanye gị aṅụ mgbọ ịbanye gị na nkwụ eke na pe. Arema, thank you. Collins to Destination. This program will take you country to country. Amen. Sabine Sunwa JBG. Anybody who will present himself for Igbo presidency will be stoned to death and his family house burnt. Hey, Obarara. Okay, to go in a sentence, Anez in the Arab Biafra, we know. To go and we need Biafra, please. Collins to Destination. IPOB for real. No man or woman will stop us. We are moving forward. That's just issue. Please, my ora na omuna here nduhu and need help. Hungry is much. Biko tell our governor. Kenechi education money. But please stop talking about the zoo called Nigeria. Tell people about Biafra 2020. And I'm our dish. I wait for my people for what is about to befall on them if they did not unite and fight for Biafra. Okechukwu Innocent. APC is
payer docs is good for Zuma people. Orema, Toneski Nobeskishi Wike, we don't need APC or PDP. We want to be Afra. Orema. Orema onye Kamela ndewo mbodo mbise nwanne former governor Ekilam Mazi Sylvester, you are welcome. Uchenna Eshe where became my village Kedru don't have road. Let's hope we go here and see. Orema Sonny Best Ishi brother, please we do not need APC and PDP in Nigeria again. Orema Betel ndewo. Onye minista mgbasa ụwa onye minista mgbasa oji na omenala ala anyị ewu Alhaji Linus Mohammed ebeela akwa na ọjụjụ mba ike ụwa ya World Powers ejụrụ ireshi ala Nigeria ngwa agha iji alụshi ndị omekome ọgụ ya rịọ mba ụwa shinwonye na Nigeria aka ịlụshi ndị omekome ọgụ shi anyị ahụ chọrọ ngwa agha ya wanyị nidiri weapons eji alụshi ndị terrorists ọgụ n'ala anyị. Lai Mohammed kwuru shi enwere mba ndị bogidere Nigeria ebubo shi enweghị agha ala Nigeria ịlụga megide ndị omekome ya Nigeria aha fight gahụ against terrorism. Shiari onwe biko shi nwe bogide mana nwo uduru ebubo ahụ sha Nigeria ahụ buga agha megide ndị mpụ na ala anyị. O si ihe karịrị afọ abụọ ka ala Nigeria inyere ụfọdụ ndị mba ego ikwuru ụgwọ shinwopiga ngwa agha ishiri ike ọjọọ ya special weapons eji alụshi ndị omekome ụgwọ. O chidaga ruo taa ụfọdụ n'ime mba ndị ahụ ha enwebe ngwa agha ọwụla nwopela shaka jidehu ego kwụrụ ndị ahụ shinwoji supply ya weapons eji alụshi bandit ọgụ chi ndị ahụ ahapụ ibekwa ngwa agha ahụ kwụrụ ụgwọ ya a na-ekwuchi Nigeria aha enweghị terrorism fightiga. Chinenye ala ukwu Precious Love ndewo nọbịaruchana n'okwu Lai Mohammed n'asụsụ bekee. Lai Mohammed kwuru shi for more than 2 years now we have paid for certain vital weapons that they have not released to us and they even refuse to give us spare parts. Apibegi weapon ya wụrụ spare parts weapon ka a ga-enye gị ananye gị spare parts weapon iji spare parts emenene. Kambasi ndewo Ugochukwu Mbadowa Eshemane a madman won't have PDP down to Nigeria 16 years. Toneski Nebechukishi, wow, thank God for the country that ate the money. Uchenna Gosri Showre Pikin APC have sold Nigeria to China. Sema abalaba sema amadi beche na beche o mekwa ejimeri naanị hem gakwa nga awụ life biko ya gụọ na gị bịa were ya non-alcoholic life non-alcoholic life
80% alcoholic volume. Bịa ṅụọkwa o mekwa asị ife adọgame nna akpịrị o were pike naanị gị ṅụga nnọọ enwe ka inye gị anyị bịa werekwa ya ugbulaka ṅụọ werekwa ya ṅụọ ma obi yọkwa gị o mekwa ahụm onye ejigbe akụ nkụ enwekwa nkụmeji akụ werekwa mmiri werekwa laif ṅụọ na ọwarara naanị indọstrị na enwere Owerri meke na gara na Alaba filling station aka ịkpaka nri o aka ịkpaka nri họteelụ aka ịkpaka nri o aka ịkpaka nri. Na mgbachi agbachiri ọnụ ụlọ ahịa shọpụ ndị Naijiria ịzụga ahịa na mba Ghana na izuụka gara aga, otu akpọrọ Ghana Investment Promotion Council kwuruchi emere ejiri gbachie ọnụ ụlọ ahịa shọpụ ndị Naijiria ahụ maka ndebaga aha rejistreshọn ụgwọ ndebaga aha rejistreshọn achinwokwuo ka ọnụego ya wụ 31,500 cedis 31,500 Ghana cedis akpụgharịakwanụ ego ahụ na ọnụego dọla ndị mba Amerịka ọwụ otu nde dọla $1 million ha shi ndị Naijiria kwụọ n'agbanyeghị rejistreshọn ndị ka ọzọ ndị Naijiria n'ebe ahụ shi nwu na-erejistacha na biznes nwụchiọrị shi azụmahịa nwụchi edebara ya edeba shi gọọmenti ma maka ya anabịa ugbulaka shi ha kwụọ shi nwoji ekwu ha $1 million n'aka ndị Ghana Investment Promotion Council. Ekwukworo ha shi n'ọwụ ọnwa Disemba afọ gara aga afọ 2019 afọ 2019 ka achụmara nwo shi nwokwu ụgwọ na ekwere ya agbachicha ụlọ ahịa ndị Naijiria ịnọ na Ghana n'afọ 2019 mana onye isi ala mba Ghana na Akuko Igbo ejejegwa nwụchi oke he ga-eme nyenu ndị amara nyenu nwa oge gbatuhula na nwa ụlọ ahịa nwo ka nwo jeje ree n'ahịa chọ akwana ego kwụọ ya ụgwọ meena nwo ebere agbatuo ahịa nwo na ọnwa Disemba ahụ a na-aruola ugbulaka na abịabịa gbachimahụkwa ụlọ ahịa nwo ọzọ chinwokwuo $1 million. Onwere ụzọ oshiri bịa onwere manụ ụzọ oshiri na-abịanụ na Owerri emechọkwa anyị gada ala na Owerri o nwere ihe na-ewute m mabalị jema elu ujo mmanya amama mmemme otu nwa n'ala Naija aga ahụtacha jee n'obodo Amerịka kwụrụ akụ yokwulayo a na-ahụ na ọhịa mere ndị Ghana ji shi amahụ gbachiri ụlọ ahịa anyị nwa Disemba ka agbachiri shọpụ gọvanọ prezidenti ashi afụrụ dị nwo nna ahụ na shi Febụwarị ka coronavirus bidoro kpamkpamkpa ọgbaga shi akwa ugbulaka na aka ndị mmadụ bidoro zụmahụ ahịa elekwanụ ihe kwa $1 million ugo bọs omeka agụ akwa ịnọhịa 31,500 Ghana cedis ọwa ezigbo ego dị ego na naira ọherida ebe ego ole ha na-aga ndị Naijiria na-aga na irego ahịa shi nwokwuo agbachicha shọpụ onye minista mgbasa ozi na okwu ụwa na ala anyị ịwụkwanụ nda Linus Mohammed ekwuola chi ọwụhụ ihe ọjọọ sha Naijiria chọga ibiri mba China ego ọchị nga ahụ eji ego ahụ arụga ha hụrụ anya chi ibi ego ahụ ahawụhụ ọjọọ shahawụhụ ọjọọ ọchị enweghịkwarụ ha o mere chi ego ahụ eriga ahụ ya eriga sheke ga-ahụkwana ihe ekega shọwụ ọrụ ka eji ya arụga n'ala Naijiria so onye kwumara chi ibi ego ahụhụ ọjọọ cha ha enweghị ihe ọjọọ
chọwa ọrụ ka eji ya wu ego ahụ ebiga arụga n'ala anyị Naijiria si enweghị ha ọjọọ ọwụ si Naijiria ahụ biga ego anamarachi ego a na-ebikọla ala Naijiria akarịala ebiela gbogbo ebiela gbogbo erela Naijiria onye ọkwa n'onye onye ọwa onye I don't take calls on programs. United States of America aka gọvanọ steeti Imo ewu Ndani Hope Uzodimma ịnọchara ọnwa 7 n'oche rịda gọvanọ steeti Imo 7 months in office. O kwuola kpa ya ije shiri gaa. Hope Uzodimma n'okwu ya kwuru sị mma ya hụ gbatara n'oche si enweghị ha ọbụla ya hụrụ na steeti Imo chi na-akpa ego steeti Imo anyị ha ahụhụ kọbọ anyị ha ahụhụ afụ anyị ha ahụhụ peni chi ihe dị ọha Chinwikpe ahịa enyefeghị ya ọchịchị n'aka chi enweghị mọla o mere hụ handova chemahụ jọsụrụ bakpakpa ahụ chi onye ya ahụ nwere ike bisafu aka ahụghị onye ọrụ steeti Imo ịwụkwa na onye ego nọ n'aka ihe gbasara ego nọ n'aka ha agbaghụchiri kpakpa ahụ enwekwa ego ọbụla ịnọ na steeti Imo chi akpa ego steeti Imo ahụ tọgbọrọ chakoo rịda akpa mkpịrị oke bara n'ime ya ọkpa ọrịa Hope Uzodimma chịkwanụ kemgbe ahụ ya hụ ji baa n'ọchịchị anyị ha achọfụtala ndị ọrụ mmụọ ghost workers ịnọ na steeti Imo wetusacha ha nwụ ndị imiga ego steeti Imo n'ụzọ ejighị eji anyị ha emekwala ndị penshọn kpahe shiri ugbula ka ọnwa gwụ chi ndị penshọn ga na-enweta ego nwụ ndị ụgwọ ọnwa ga na-enweta ego nwụ ndị ọrụ n'ihi na emeela ihe niile ya rị automated ọnwa gwụ ha na automatically a na-akwụ ndị ahụ ụgwọ ọwụmakwa ka eweta BVN wee TPN wee akaụntụ nọmba gị chi emela ihe niile ya rị automated na steeti Imo ugbulaka na Today, to the glory of God, all of us who believe the future of our great party came, stood firm, and we've been able to at least sustain the opportunity up to the extent that today we are having the first APC state caucus. When we came, we met nobody in the entire government. The immediate governor who left, there was no handover note, nobody to brief us, nobody to account for anything. Luckily for us, the accountant general we met, a civil servant. I called him as if they knew that they would not win. There was no cover left in the treasury. There was no money to hand over. I met on ground a road contract of 45 billion naira, which advance payment of 15%, some 10% were paid. And there was too much pressure. I feel the pulse of the people. Owerri was seriously defaced. It was not like a state capital. And the roads were begging for attention, really. And there was need, really, for us to continue with the job. I couldn't help but made my commitment to the contractors, please continue the job so that we can help our people.
Most of the contractors, despite several appeals, left sites and they didn't want to continue with the job. Most of them informally came to me and told me their inability to continue with the job because the advance payment purportedly paid to them, they either did not get at all or some got part of the advance payment. For me, it was not in my position to begin to look into things like that because you are either the contractor or you are not the contractor. But in the absence of going ahead with the job, a rainy season was coming and we were seriously under threat of flood and erosion. We did a quick assessment of the road network in Owerri and the resultant flooding that will follow. There was urgent need for an intervention. So what we did was to quickly get a committee who went around, inspected the various road contracts, and after a series of reminders to the contractors to continue the job or to go back to site, and recognizing what the people will say. If at the end of the day these roads are not done, the flooding will come and will be in a mess. So I didn't want to waste time. Anna from the horse's mouth. Okwuola kpaya ije shiga. Ụgwanụcha ha ahụ 5 naira na akpa ego steeti Imo. Shahụ meta ihe dị ọha. Ọmara na sha ha ga-emeri na nduli aka elu ahụ emere. Nweele ego niile na akpa ego steeti Imo. Pakọrọcha ahụ lagbuo. Kwukwanụ kpaya ọrụ ụzọ ishiga. So ụfọdụ ndị niile na ọtụtụ ndị Imo kwugachi contractors ndị eji gugula aka arụga ọrụ sha ihe arịhụ ndị ka ihe dị ọha iji arụga ọrụ. Chindeka ahụ ihe dị ọha ji ahụ ndị mara n'ọrụ. Mana ndị ke na ugbulaka na Hope Uzodimma kwekwanụ ụfọdụ n'ime mgbe ahụ gbara ọsọ aka ihe dị ọha mara na fuọ. Ya ya nshi nwe onye ọlala hụhụ ọrụ nwụrụ ma ọrụ ahụ ga-enye nwe ego. Mana ụfọdụ n'ime mgbe ahụ gbara ọsọ. Mana ụzọ ọlụ na ọchị ndị Julius Berger ịrụga enwe arụ ochi shọwụkwa ndị Julius Berger rụgakwa ọrụ ahụ n'ihi na ahụ ndị ji headpan na ihe ndị ọzọ emisiga aja n'ụzọ ahụ. Cheenu m eji nnu ya. Chicago American base mu CEO ọdara gị mma financial ekraka obere ndị ala so alo ere mrume anu gaga na Africa Ifeanyi Imokoro do ọhawa Japan ike manufọ nwanne eze bi na power of Yaba Odemma olula mane yabo garanya le olula mane yabo garanya ka banka o olula mane yabo garanya le olula mane yabo garanya ka banka o olula mane yabo garanya. Okay. Lee ya. Ị ga-ahụ nga ahụ bụ JRB contractors. JRB. A na-achịkwanụ JRB na ọwụ Julius Berger. Chi JRB na enwenu Julius Berger ọwụ ha ewu ụzọ ọlụ. Ha ndị rụga ọrụ n'ụzọ ahụ. Amamshi okwu ga-erukpa ana m ime na picture upload. Eji hụ bucket arụga ọrụ.
hell before bridge Njaba ahụ mmiri Njaba ahụ eji hụ bucket ikuga ya wụ lee nwe eji hụ shovel akpakọga aja etiti ụzọ. So ndị Imo steeti a na-ajụzichi ha ọwụ ndị ọrụ Julius Berger ọwụ enwe ndị ọcha anya ahụ nga onye eguzo nga ọwụ onye ọrụ Julius Berger ọwụ ha ewe ụzọ ọlụ so ọkpa ha eshere na steeti Imo Ogbulaka na anaza ajụchi hope ọ gwara anyị sha ndị Julius Berger ga-abịa bịa rụọ n'anyị ụzọ Showere Jemolu anabịa kpọma JRB ọfụ akwa nna nene Julius Berger wụ JRB Julius Berger ka ọ wụ JB naanị mana ndị ka ewu JRB so anyị na-elekwanụ ma mebi JRB bịara bịa ịsụchacha na Julius Berger ụzọ ka Julius Berger nwezi ike bata with full force ịma na ma Jesus Christ bịaga elu ụwa o disula John the Baptist ịwụfụ ọrụ na ya so o nwere ike JRB wụfụ ọrụ na Julius Berger mụọla Julius Berger ji jikere ewetuo arụ na JRB ahụ ya wụzie JB anyị amarachi Julius Berger abịaruola ịrụ ụzọ ọlụ Kamela ka ahụ gbaragara ka esi nwe osu ndewo momi Stella Mani ịbịaruola ndewo momi anyị Basil Ezechimesi nwoke a bụ Hope arụọla ala ha na-aga Chinazọ Prince Echi can you imagine our road Educhinko Eche greetings to you momi Stella ndewo nwanne anyị nwoke eji arụ ụgbọala ewo Mazi Innocent Chukwuma ịwụkwana onye nwe ụgbọala eji akpọ Innocent Motors ekwuola si ndị mba Syria loan agwala ya shi ya kpatala nwe ụgbọala shi ndị Sierra Leone agwala ya shi nwe ya kpatala nwe ụgbọala ọnụ ego ya nọ nde $4.7 million ya $4.7 million cars ka ndị Sierra Leone bịara bịa ọda n'aka Chukwuma Innocent hebekwana Chukwuma Innocent iji kwufuta ka ewu Chukwuma Innocent enwere ma ashị ndị omeiwu etiti ala anyị ya wụ ndị House of Representatives a chọrọ ịzụla nwa ụgbọala achọrị mma ebe onye bekee anyị iji arụ nnọọ ezigbo ụgbọala Innocent Chukwuma si ebe ahụ ka a ga-esi azụta moto ndị House of Assembly ndị National Federal House of Assembly Representatives ajụ chanwu ha garị ndụ azụọ Innocent moto chọọ duru moto ahụ ka nwo chọrọ moto arụ na Nigeria nwechanwu ha achọghị ya anwahụ chọrọ ka esi pabata nwa eji jeje zụọ moto ahụ mana Ogbulaka na mba Sierra Leone eshile bekee nwe bịa Nigeria bịa gba Innocent si akpatala nwe moto ndị ọchịchị Sierra Leone ọnụ ego ya ruo $4.7 million while ndeke Nigeria shikwanụ nga were ego jeje dashia mba ọzọ nwebekwa nwochi amahụ chọrọ shi okwu akụ Nigeria na-elite elu economy egbukwa na-eshi n'oge na-adịghị anya Nigeria ahụ ga-aba recession cha okwu akụ na ụba ala anya ahụ ga-ada kụọ ọnyụpa anya aba recession kwa mba Britain iji baa recession ọ wụduru ihe ndị
eji akpata the session. Maroda, enyi, ije eti mbere, ịgbanye gị na rose, ọchịcha roda, ịgbanye gị na nwụkwọ, so efe. Ile, onye ama ewela bebe, ewebe n'eluwo, bịaduruo, ịgbanye na-aga mba gọbọrọ. Echi gara aga ala juru oyi, onye ọbụla lapara nnọọ rahụzie ụra ama rịda otu egwu bọọlụ Sevilla iwerela nnọọ goolu abụọ chara acha merụọ otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu red ahụ na amamaka iko UEFA Europa League agbara. Sevilla akụpịa nnọọ Man U anya nye arahụzicha ụra ama n'ihi na Man U nnọọ na-etu ọnụ shama ahụ ji ịpa Europa League. Chineke anabịa gosi nwe oji uruchi. Ndị Man U dara Chelsea winch. Achị eji asara m okwu agwara ya mana chi na-asụ okwu. Bruno Fernandes agbara aka isi. Onye mere mhe Sevilla nnu ya eme mhe apịa ya Man U pịakpuo nwo. Sevilla ejekwa na finals finals Europa League. A na-achega ahụ otu egwu bọọlụ Inter na Shakhtar Donetsk ndị ga-agba bọọlụ anyasụ taa. Ndị ọbụla meriri nwa Sevilla ejekwafu ya na finals ahụ a ga-agba. Onye ọla meriri anyasụ n'etiti Inter Milan na Shakhtar Donetsk ga-eje gakwuru Sevilla ebe nwo ga-agba finals Europa League. Anọkwa na ngwụcha izu ụka gara aga Chineke otu egwu bọọlụ Bayern Munich ịnọ na mba Germany ewere German machine mmụọ totontotontotontotontotontotom lee otu egwu bọọlụ Barcelona ka enwere Lionel Messi kụpịasacha nwa anya kujisacha nwa ụkwụ gbajisacha nwa nku. A na-ajụzisi ọkwa Barcelona gbagaghị ọwụkwa na ewerela Chelsea uwe Chelsea ewerela ndị Chelsea sụma ya uwe Barcelona chinwe gbamaghị abịa chọfụtachi eziokwu shọwụ Barcelona ka agbara. Bayern Munich agba Barcelona etu ịchara acha gbafu nwo na amamaka iko UEFA Champions League je semi-finals. Nna ahụ na agbara Barcelona etu na one match mana achịkwa nne agbara second leg gba ahụ Chelsea na Bayern isi gba first leg and second leg abịabịa gba Chelsea 7-up agbarara so ọkpa oshiri gaa otu egwu bọọlụ Lyon ewerekwana ọkpụ goolu 3 asatara otu gbafu otu egwu bọọlụ Manchester City ka onye isi nwe Pep Guardiola aragba Pep Guardiola na ke ahụ. Otu egwu bọọlụ Arsenal azụọkwa na Williams akpọrọla Williams shida na otu egwu bọọlụ Chelsea. Williams na onye ịga na-agbala Arsenal ogbulaka na ihe shirikwanụ na amamaka iko UEFA Champions League. Rasenball na PSG Paris Saint-Germain nke mba France ga-agba n'abalị 18 ke ọnwa anyị nọ n'ime ya on the 18th ebe Lyon na Bayern Munich ga-agba iji matakwanụ ndị ga-eje UEFA Champions League finals ke afọ na a ga-agba ọgbadara. Ọrịa mma Igbo ndị ọma Chineke kere ma chọọ nwụọ mma ebe ka m ga-achịkọ ya na ha omume anyị ma akọọla ga akụkọ keta ashimi onye anyị hụrụ taa ka anyị hụkwa ya echi. Mbọchị nta anyị achụ ọnụ na Owere nshi ashimi ọhụrụ anyị akpa ahịrịhịrị isi kụla ya ala ekwora ya aja onye shaha anya eri ahụ ji agba ya anya mmiri. Chineke anyị shi anya mmiri akọkwala ya anya. Anyị ga na-eje na-abata ya rịkwa n'onye ukwu mma ya rịla onye nta mma ụgwụbala m ya abala nye dimi ikite okwu arịlesi ọkpa oshijeja ere chebirinụ m echi bịa ma ọ ga-eji nkeji
nwa ga-eji nkeji 20 gafee elekere 11 kwa ụtụtụ rịdam gị ala nnụhụ omume anyị ma akọọla gị akụkọ nyekwanụ akụkọ ndị ọzọ ịgbara ọgbụrụgbụ kpochitebere nakwa ebe ọsọ gbara ashimi ya reela onye ukwu mma reela onye nta mma. Aha m ka ọkwa ahụ Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri Pikin. Ka Chineke jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Asị m onye nwe anyị nọnyere unu, nọnyekwara mụ. Ngwanyerite n'onwe unu ekele nke udo. Ngwanalawanụ akụkọ agwụsiwo. Aloyo ndụ ekele dere Chukwu. Owerri Pikin na ndị ya bịamakwala na Amerịka bịakọla anyị akụkọ ma kparakwa akụkọ m jema na Amerịka makọmakụ eji mara Owerri akụkọ makọla makụ eji mara Owerri hụ na ụmụnne m ndedeba ụmụnna m ndedeba Mama Owerri Pikin sene kama na akụkọ mmebe mana akụkọ beji akọ manye jiri kwucheku nwanyị bekee abịajọ n'anya jojo ne ya olee ndị eji mọchi oke akpata saladi biko Owerri Pikin na ndị egwu ya because anyị bidokwa make we continue onye chi ya nyere nyere ya akara aka ijiri bịa ụwa nwanne na so akara onye na-edu ya Ani Junior oge ti na-anọte nwa ịbịara late anyị emecha na biko kwapụ maka ọdọọrịa machi ọ na-aga ma were ihe ọwụ niile eme Werekwanụ nwayọọ ziga n'onye aka Chineke. Were nwayọọ ziga ya aka Chineke. Iji nwayọọ ziga ya aka Chineke. Ya agala gị were. Ịchọ asinye gị ama were. Ị na-agụ akwụkwọ. Atala isi gị maka mmụta nwanne ejiri anọ. Kụziere gị ya banụ gị sie. Onwe onye meji chọrọ si ihe gama were. Ihe gadụ were. Chibola yoba, ega ma were. Iya ka ino kandae. Galisa nemle, Pam. Enanu. Ani Junior. Chibola yoba, oge sile. Ipa ya ka ino kandae. Akashibile. In Australia, Boro, Chibola yoba. China Sunday, Akashimi, na nululuwe. Akashi, onye manene. Ndapa. Walisile, Ipa ya ka
New Delhi, India. Onye ahụ chọrọ ịkwụ ụgwọ late coming, biko kwụọ ya. Enidiri m ya, kwụọ ya for real, pay for real. Bernard, pay for real, abeg. So best way. Managama were. Onye sebo si bịa o. Chima nweke na ndị egwu ya ka biko bịamakwala nọ. Bịamanụ na Amerịka bịakọla na egwu. Anyị akparala egwu. Chima na Amerịka. Anyị ebido n'egwu anyị eji amara Igbo bongo. Anyị ebidola ego eji mara Owerri ịhụna. Ụmụnne m ndị n'ebe a. Ụmụnna m ndị n'ebe a. Nwa bamegwu anyị ejikwa na aga magano bongo. Nwa barama na-egwu anyị eji ije mmeje. Manye jiri kwụshe egwu. Nwanyị bekee adajọ n'anya jụrụ onwe ya. Olee ndị eji mochi o. Yaba asalari. Ode na gakwa salari. Jonathan Emompas. Masia ola nyejila salad emoji o. Ìjọsìn kama wẹ́rẹ́wẹ́rẹ́. Ìjọsìn kọ́kọ́ bá kọ́kọ́. Make we continue. Wẹ́pà lóporoko jì wọ́lá kó wáyé. Orí dányé jẹ́rí òwe ráyé mọ́nà kama wẹ́rẹ́wẹ́rẹ́. Wẹ́rẹ́wẹ́rẹ́. Boroko chikola mumba mona kama wewe. Ipa ya kashi
Chima Kanda,